Akwụkwọ nke atọ nke Mosis dere, akwụkwọ Levitikọs isi nke 9. O ruo ụbọchị nke asatọ na Mosis kpọrọ Erọn na ụmụ ya ndị ikom na ndị okenye Izrel, ọ sị Erọn, "Nwerenụ onwe gị nwa oke ehi ka ọ bụrụ àjà mmehie, na ebulu ka ọ bụrụ àjà nsure ọkụ, nke zuru oke ka ha ga-abụ, gị wetakwa ha nso n'ihu Jehova. Ụmụ Izrel ka ị ga-agwakwa okwu sị, werenụ mkpi ka ọ bụrụ àjà mmehie, na nwa ehi na nwa atụrụ, ha abụọ ga-aba 1 afọ, bụ nke zuru oke ka ha bụrụ àjà nsure ọkụ. Cherekwa ehi na ebulu ka ha bụrụ àjà udo ịchụ n'ihu Jehova. Werekwa onyinye ịnata ihu ọma gwara mmanụ, n'ihi na taa ka Jehova ga-eme ka unu hụ ya anya." Ha wee weta ihe niile Mosis nyere n'iwu n'ihu ụlọ ikwu nzute. Nzukọ Izrel niile wee bịaruo nso guzokwa n'ihu Jehova. Mosis wee sị, "Nke a bụ ihe Jehova nyere n'iwu ka unu mee. A ga-emekwa ka unu hụ ebube Jehova anya." Mosis wee sị Erọn, "Bịaruo ebe ịchụ àjà nso, mee àjà mmehie gị na àjà nsure ọkụ gị, kpuchiere onwe gị, kpuchikwara ndị Izrel mmehie unu. Meekwa onyinye iji bịaruo nso nke ndị ahụ, kpuchikwara ha mmehie ha dịka Jehova nyere iwu." Erọn wee bịaruo ebe ịchụ àjà nso, gbuo nwa ehi nke àjà mmehie nke dịrị ya onwe ya. Ụmụ ndị ikom Erọn wee wetara ya nso ọbara ya. O wee denye mkpịsị aka ya n'ọbara ahụ, tinye n'elu mpi niile nke ebe ịchụ àjà, wee wụsị ọbara na ntọala ebe ịchụ àjà, ma abụba na akara abụọ na mba imeju nke pụtara n'imeju nke si n'àjà mmehie pụta. O surere ha ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi ísì ụtọ n'ebe ịchụ àjà, dịka Jehova nyere Mosis iwu. Ma anụ ya na akpụkpọ ya, o surere ha n'ọkụ n'azụ ọmụma ụlọ ikwu. O wee gbuo ihe àjà nsure ọkụ. Ụmụ ndị ikom Erọn wee mee ka ọbara ya ruo ya aka. O wee wụsa ya n'ebe ịchụ àjà gburugburu àjà nsure ọkụ, ka ha mekwara ka o ruo ya aka n'ọbụbọ na n'isi ya. O wee sure ha ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi ísì ụtọ n'elu ebe ịchụ àjà. O wee saa ihe ime ya na ọlụ ụkwụ na ọnụ aka ya, sure ha ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi ísì ụtọ n'elu àjà nsure ọkụ n'ebe ịchụ àjà. O wee weta nso onyinye iji bịaruo nso nke ndị Izrel, were mkpi nke àjà mmehie nke dịrị ndị ahụ, gbuo ya, chọọ ya n'àjà banyere mmehie dịka nke mbụ. O wetakwa àjà nsure ọkụ nso, mee ya dịka ikpe banyere ya si dị. O wetakwa nso onyinye ịnata ihu ọma, si n'ime ya mejuo ọbụ aka ya, sure ya ịbụ ihe nsure ọkụ na-esi ísì ụtọ n'elu ebe ịchụ àjà, tinyere àjà nsure ọkụ nke ụtụtụ. O gbukwara ehi ahụ na ebulu ahụ, bụ ihe àjà nke udo nke dịrị ndị Izrel. Ụmụ ndị ikom Erọn wee mee ka ọbara ya ruo ya aka. O wee wụsa ya n'ebe ịchụ àjà gburugburu. Ha mekwara ka abụba niile nke pụtara n'ehi ahụ ruo ya aka, na ihe pụtara n'ebulu ahụ, bụ akụkụ ọdụdụ nwere abụba, na abụba nke na-ekpuchi ihe ime, na akọrọ abụọ, na mba imeju nke imeju. Ha wee tụkwasị abụba ahụ n'ọkpụkpụ obi. O wee sure abụba ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi ísì ụtọ n'ebe ịchụ àjà. Ma ọkpụkpụ obi ha na ụtakụ ụkwụ aka nri ka Erọn fere ka ha bụrụ àjà ofufe n'ihu Jehova, dịka Mosis nyere iwu. Erọn wee chilie aka ya n'ebe ndị Izrel nọ, gọzie ha.
o si n'ime aja mmehie na aja nsure ọkụ na aja udo rịda. Moses na Aaron wee baa n'ụlọ ikwu nzute, pụtakwa gọzie ndị Izrel. E wee mee ka ndị ahụ niile hụ ebube Jehova anya. Ọkụ wee si n'ihu Jehova pụta, ripịa aja nsure ọkụ na abụba niile n'elu ebe ịchụ aja. Ndị Izrel niile wee hụ ya, tie mkpu, daa, kpuo ihu n'ala.